Hello, the greatest Agatha Mind family. How are you all doing? Thank you so dearly for always supporting us. I really appreciate. If today the first time you are coming across this wonderful, great family, or you are seeing my face for the first time, I still remain your one and only Agatha Progress, and I bring it to you back to back. Remember, we react to all videos, and your opinion is highly needed. So let's dive into what is happening today, and I will be right back. Obu zana ajụjụ a sị na Simon abụrụ IPOB. Simon abụkwa indigenous person of Biafra. Ọ bụrụ na gị nwa na onwe gị fụrụ Maazị Nnamdi Kanu n'anya, ị mara na ife ị na-eme kịta, ị na-eme ife against Maazị Nnamdi Kanu. Maka na Maazị Nnamdi Kanu n'onwe ya tupu Simon na-eme eteke oath, ajụrụ ya ajụjụ wee sị ya Simon abụ IPOB. Maazị Nnamdi Kanu wee sị that na based on ihe Simon na-eme based on ihe ọ na-eme no qualify go ya ịbụ nwa Chineke. Based on ihe ọ na-eme ọkwa before Simon eteke otu Chinasa Nworu mepekwara ọnụ ya na redio Biafra wee gwa ụnụ maka ndị na-asị na oteke otu wee sị na Simon teke otu na otu oteke no before or interview onye ndu. That means o take kwa oath. Akwaya? Ako take oath. Yes, Chinasa Nworu kweta. Ugboro ne ka na-etake ya bụ oath. Iwe pụta after everything. Onye ọbụla ike ga-ame nke onye nke ọzọ eme nke wee pụta kịta. Isi na chọrọ iburu ya n'isi. Ọ ga-anyịgbukwa gị. Ọ ga-anyịgbukwa gị. Ọ ga-anyịgbu gị. Ọ ga-anyịgbu gị. Ugboro ne ka m gwara gị. Ugboro atọ. Ebuna Simon n'isi. Ebuna nwanne gị ọbụla n'isi. Ọ bụrụ sọsọ Simon. Nwanne gị ọbụla. Nwanne gị gị na-anọ na-achụ onye iro, na-achụ ndị iro. Ebuna ha n'isi. Ebuna ha n'isi. Ọkwa ndụmọdụ ka na-adọ gị. Ife njọbụ ime bụ video ga na-eplay ya na analyze ya audio points. Ị na-eme ka isi apịasụ maka na enwere mmadụ one ma one kpọọ gị na program a. Enwere nwa kpọọ gị from America wee na-agwa gị na Simon is doing a lot of good things. That brother gwakwa gị that na one go Simon, na advice go Simon before, but na Simon say that what you don't know is bigger than you. But that nyawa bụ Maazị kpọrọ gị gwakwa gị sị na Simon is doing a great thing. Onye isi na-anaghị ahụ ụzọ mana o nwere ntị eji anụ ihe na-anụ ihe Simon na-ekwu ga-ekweta na Simon na-eme ihe ziri ezi. So today, Akwimo na-akpọ Professor Lumumba, PLO Lumumba. Simon was in an interview with that erudite professor, acknowledged worldwide, a professor of class, known all over Africa and in the whole world. Ipob na Simon opota, ọ na-eburu kwimo okwu Biafra, ọ na-eburu ya n'isi. O buru ya n'isi. Ọ da-anyịgbu ya anyịgbu, ọ na-ebuye ọgụ Biafra, ọ na-anụ ya weta ike niile, weta everything ọ na-eme, ọ na-anọchitere anya ọgụ na-agbabiga na ụnụ na-agbaso ya mba, na-agbabiga na ụnụ na-akọtọ ya, na-akpọ ya iyi, na-akpọ ya onye oshi, na-akpọ ya onye ama. Ọ ma ihe ọ na-achọ. Ihe ọ na-achọ abụkwa fọ sọsọ ya nwawo n'ọkwa fọ anyị ncha niile. Ndị ị na-agbachiri ị na-anụsoro ọgụ, ị na-akpọ structure fanone potagoro na world stage. Kwema that program I made today, it was on a world stage. That broadcast I made today na Punchline Africa, Punchline African TV, all world stage. Owanine no ya, owanine ga watch ya, because a very high profile interview. Fanone. Ọbọkwa ịpụta na redio Biafra ụmụada highway ndị ESN a ga-egbu ha na-akwụsị na-akọ ọnụ, na-akọ asịrị were ire gị gwa eze gị ọnụ achala ugo. Ụmụ Biafra fụ gị n'anya, mụnwa na onwe m Prophet Chiamaka jere fụ gị n'anya. Ịma na nkwuo kịta asị na njikwa nụ agadi nwaanyị, ọhịa nsọsọ ha na-ekwu njikwa nụ agadi nwaanyị, njikwa bụrụ amụ mmiri akwefụ ife ọ bụ n'ọsọ ụnụ akpọ m kwe ma mụnwa na-enanya na
amụsiri m ike well ndị gagoro na ya, ndị gagoro ije maka nsi akụ, mana amụsiri m ike. Abụọ m nwoke amụ mmiri, amụsiri m ike gegege m. Ịnwa ihe etikwa ahụ anwakwana m maka na amụsiri m ike. Abụrụ m nwoke amụ mmiri, mana okwu mana ife ọbụla akwụrụ m gede m, mana na ama eto onwe m, ama m ife m bụ, ama m onye m bụ, ama m ife m na-achọ. Abụ m onye eziokwu, akwụ m onye eziokwu, ọ da anwụ na nkịtị. Onye eziokwu, hey Chineke, ga jụọ ese, no matter how long it will take, as far as na ịbụ onye eziokwu, ị ga-overcome. Enwere ụdị ọnụ akọbere m before, ndị na-watch Chinwa Nanaba, ezigbo nwanne nwaanyị na ebe a. Enwere ụdị ọnụ akọbere m before, kọtọ ma menka. Abụrụ m nwoke abalị, abụ m nwoke eziokwu. Adam atụ ụjọ mmadụ, ana m akwụrụ n'eziokwu, maka na eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Ghọtago? Ma block anybody today, maka no advice can nenye. Ma block anybody. Advice can nenye. Anyị mee anyị na-achọ. Ọ bụ na anyị chọrọ inweta ya, anyị ga-ezukọ ọnụ, nọkọ ọnụ wee na-achụ ya. Akwa ma n'ime ezinụlọ a na-enwekwa ndị ọjọọ. Onye bụ amoosu bụkwa nwanne mmadụ. So ọ bụrụ na nwanne gị bụ amoosu, inwe ike gaghị ama ọ na-azụ na-ata gị. Mana ị bụrụ onye eziokwu, nwanne gị bụrụgodị amoosu, ọ gaghị atagbu gị as far as na kwuru n'eziokwu. Ife nwanne gị ka o mejọ, ikwuo ya nwanne m amejọ, ife o mere o metaghị ya. Otu ahụ ka Chukwu okike abịa ma ga-esi kwadoro gị wee mee gị iwee nwee mmeri n'ihe ọbụla ị na-achọ, maka na eziokwu na-emeri n'oge ikpeazụ. Eziokwu na-emeri, maka na ife anyị na-afụ ndị isi anyị na this Biafra struggle, fada ekwuzi eziokwu. Ụgha na mpụ abatago n'ime fa. Ya mere ị chọrọ ịnọrọ iche, ị chọrọ ịnọrọ na on the side of Chineke, ị chọrọ ịnọ n'ụzọ Chineke, ị ga-akwụrụ n'eziokwu. Akwụrụ na with mmadụ, maka na mmadụ na-agharịpụ. Etinyekwa n'uche gị na mmadụ, akwefu ntụ anọ na ntụ efrom na, maka na mbụ mmadụ na-ekwu ume, mmadụ na-anwụ anwụ. Echi enwere m ike ịgharịpụ. Ya mere etinyekwana your confidence or your trust na mmadụ. Tinye your trust na eziokwu, maka na eziokwu bụ universal. Akwefu ntụ ahụ sị ka na-ekwuchita Simon, na Simon na onwe na-ekwu ya. Ọ bụrụ na echi Simon gharịpụ wee kwụsị ikwu eziokwu, anyị ga-afụ ya, maka na eziokwu adịghị ekpuchi. Ọ dị ka ọnwa adịghị ekpuchi. Ọ gaghị wee gapụ n'ụzọ eziokwu, anyị ga-afụ ya, anyị ga-akpọpụtakwa ya sị ya, nna nke ị na-eme abụrụzikwa ya, agwa ya ozigbo. Ọ ya anyị ga-ebụrụ ụmụ Biafra from the land of the rising sun. Aka adịghị ekpuchi ọnwa. Anyị bụ ụmụ eziokwu. Aka adịghị ekpuchi anyị, maka na anyị bụ ụmụ ọnwa na-acha acha. Anyị kwesịrị ịdị na-achakepụ anyị. Eziokwu anyị kwesịrị ịdị na-achakepụ wadụ na-afụ ya na anyị bụ ndị eziokwu. No one can cover the truth. Time will definitely tell. Aka adịghị ekpuchi ọnwa. Ya mere kwụsị na ịgba nwanne unu mgba, kwuru n'eziokwu, maka na Maazị Nnamdi Kanu n'onwe ya bụ onye eziokwu. Ọ ga-apụta, and mgbe ọ pụta, ọ ga-ama ndị na-ekwu eziokwu. Ya mere na nke ahụ ị na-eme bụ eziokwu, na-emesi ike. Anụrụ na mmadụ ọgwụ, mba, ọgwụ gị bụrụ for eziokwu. Let your fight be for the truth. Fight for the truth. That's the only fight that you will win. Your fight for truth. So say about we get married. Ọgwụsịkwa ka ọra n'ọnụ. Asị m na m ga-analyze video ga, maka hapụzie ya, ka rapụ ya.
ị ga-e vidio a ma ịmụtaghị ihe ị gaghị amụtazikwa ihe ọzọ ga-amụtazi ihe ọzọ. Simon enweghị ihe o mere. Simon abụghị onye iro Biafra. He's not the enemy of Biafra. I am the enemy of Biafra. We know. And so fight the enemies of Biafra. Obugodi na ịchọ support ndị DOS. Support ha mana anụso na nwanne gị ọkụ. Agbaso na nwanne gị mgba. Agbaso na mgba maka na ndị nọ n'isi si ka na-agbaso ha mgba, gbaso ya mgba. Why na ndị ahụ nọ n'isi ndị ahụ na na-achị defend? Why na ha apụta wee gwa anyị nekwa ihe Simon ume. Nekwa ihe Simon ume. Apụta na asị ya ndị nọ n'isi ndị DOS pụta na nekwa Simon na-ekpa nekwa ihe ome. Ifugo gara ka akwụ ya. Fa agaghị ekwu ya maka na ama na enweghị ihe ome. Fa na-use people like you na-ekwu ya na-anụso onye eziokwu ọgụ maka ka ọ ga-esi dị n'oge ikpeazụ o wee bụrụ n'oge nwa bụ instrument onye iro yuzu wee na-anụso eziokwu ọgụ. How will you feel? N'oge nwa bụ the instrument gịnwa bụ aka ọrụ ngwa ọrụ ekwensu yuzu wee na-anụso onye eziokwu ọgụ. How will you feel? At the end of the day, a word is enough for the wise. One night name me hedema kaina akwade. Inugo. So, my wonderful family, you've heard from the Hustle Smart, still one-on-one, deliberating on the present issue between Simon Ekpa and DOS, the leadership of the indigenous people of Biafra. Please, I want to drop your opinion for me in the comment section. What our brother just said. Some people believe that they are in the right path, while the other ones believe they are as well in the right path. At this particular moment, what are we going to do? A lot of people don't even know the direction to follow any longer. They are so confused. Thank you so dearly for sharing us, watching this video with us, following us, sharing our videos. We really do appreciate. And if you have been enjoying all this and you haven't subscribed, you haven't joined this family, what are you waiting for? Oh my word, you are missing a lot. Please click on that red subscribe button that says subscribe and turn on the bell icon for more latest updates. See you when I see you. From me to you, I say bye.